kedu ife na-ajụrụ m ife arụ na-agbakasị m? Kedu ife arụ ama nji gbakasị m? Kedu ife arụ ama nji gbakasị m? Kedu ife arụ ama nji gbakasị m? Ọ na-agbakasịzi m arụ. Ọ na-agbakasịzi m arụ. Onye ọbụla na-achụ ife na-eme ya. Achọrọ jee na ụlọ ụka, achọrọ jee n'ọdịnala. Onye ọbụla na-achụ ife ga-eme ya. Ị na-asị na ị mara ife na-eme gị. Kedu gị ma nsị bụ ife na-eme gị? Ọ gagakwa ntị ka nke ọlụ gị. Ọ ndụ na-eme onwe gị. Ọtụtụ ife anyị na-agabiga bụ anyị na-eme onwe anyị. Anyị na-eme onwe anyị. Ngwa ka njụwa gị. Ijelu be mmadụ na-agbasa be mmadụ, i wee chọọ ka be gị dị n'udo. Kee ka be gị ga-esi dị n'udo? Ije na-alapụ nwa mmadụ, i wee chọọ ka nwa nke gị baalụ gị uru. Kee ka nwa nke gị ga-esi balụ gị uru? Ọma nkwa omume mkpụrụ onye kụrụ ka ọ ya agọrọ. Ịbụ dị ọkpara, ijee na-agba mbọ ka a napụ onye ọzọ dị ọkpara ọ bụ. Nke nwa bụ dị ọkpara, ịchọọ ka ị nọsi ike na ịbụ dị ọkpara, ụmụnne gị ya fa ya erupụkwuru gị isi. Ibe nna gwa gị bụ otu ọ dị o. Ihe erubere nne na nna gị isi ọkụ ya. Ị chọọ ịmụ ụmụ nke ka ha hubere gị isi, ha bịa hubere gị isi ka m fụ ya isi na arụ na-agba ka asịzi m. Mmadụ na-eme onwe ya bịa na-asị kedu ihe na-eme ya. Ọ ngụ na-eme onwe gị. Ọ ngụ na-eme onwe gị. Onye kpatara ntụ arụrụ isi ngwere ya pụkwute gị ọnụnị. Otu a ka ọ dị. Gekwa ntị. Ibido tata dozibi ihe ọ dịkwa mma. Isi na ihe ezotu a wee mere wee gaba, ihe ezotu a wee mere wee baa n'imi. Maka na ọ bụ ijiji ochi ntị ga-eso ozu wee baa n'imi. A na-ekwu ichee na onye ọzọ ka a na-agwa nke ka a na-agwa nke ka m na-agwa nke ka m na-agwa ha ka iji ajụ ya ma ị na-eme ha ka iji ị na-agba mbọ na nwa onye ọzọ ahịa anụ dị ọkụ ya ịchọ ka nke gị nwa dị ya jee nwa ka mfụ. Ị na-agba mbọ na nwunye onye ọzọ ahịa erubere gị isi ịchọ ka nke gị rubere gị isi ya bịa rube ka mfụ. O nwere ka o yi esi rubere gị isi. Ife ọbụla mmadụ na-eme n'ụwa mkpụrụ ka ị na-akụ. Ife onye tụrụ n'ọrịa ya atatagharị ya. Ọtụtụ ife na-eme anyị bụ anyị nwa na-eme onwe anyị. Jụọ onwe gị ajụjụ were ile gị gụọ eze gị ọnụ. Hakwa ka iji hakwa ajụ ihe ahụ ị na-eme ịjụkwa na ịya ahịa. Ijiji ochi ntị na-eso ozu were ana n'ili. Isi na ihe ejidesi ajụ ihe ike ajụ ihe esokwa gị wee na n'ili taa isi gị. Ejekwa nka m pụọ mana dị ayo subscribe m to my YouTube channel, follow my page. Mụ na ya na-eso okwu pịa anya ebe eze cross pịa ya ịpịa ya ịma na ifologo ma ọ bụ subscribe gị ka ozi ya na-eje wee na-aga n'ihu.